Isiokwu anyị ga-eleba anya taa bụ omenala ụfọdụ ndị Igbo na-akpụ afọ n'ala. Dịka ihe si kwuru n'ala Igbo taa, ọtụtụ ndị Igbo na-eleghara omenala ha anya. Nke a mere ka ọtụtụ omenala ji wee na-akpụ afọ n'ala. Ndị ọcha bịara n'ala Igbo wee weta ahụmụzọ nye ndị Igbo site n'ozi ọma na agụmakwụkwọ ha wetara ndị Igbo. Nke a wee mee ka ọtụtụ omenala bụrụ ihe na-ana azụ n'ala Igbo. Ngwa ka anyị kwupụta ọtụtụ omenala ndị ahụ na-ana azụ n'ala Igbo. Ha bụ ndị a: ichi eze ji, egwu ọnwa, ịtụ okwe, mgba, ịsọ osu, emume ụdara ma ọ bụ ịma ụdara, iru mgbede, ịgba ikoro, ịhụ eze nwata. Ọ bụkwa ise nke a bụ omenala ndị ahụ na-ana azụ. Ha dị ọtụtụ, mana ebe a ka m ga-akwụsị nke ụbọchị taa. Ka emesịa.